Ọja dịrị na nwa ngwere kwadoro gawa na be ndị mmụọ ka ndị mmụọ fụrụ fa. Ọja dịrị wee bido fụbalụfa ọja. Nwa ngwere a na-agbara ya egwu. Obi wee tọọ ndị mmụọ ụtọ nke ukwuu. Okoro Mmụọ, Agbọghọ Mmụọ. Ka obi tọsịrị fa ụtọ, fa wee kpọrọ fa kpọgara eze mmụọ. Ọja dịrị fụkwara eze mmụọ ọja. Ọja nke ọ fụrụ sọ ya ụsọ nke ukwuu. Okoro Mmụọ, Agbọghọ Mmụọ. Udo dịrị unu. Nụrụ olu ọja m. Hapụnụ ụmụnne m. Hapụnụ ụmụnna m.